Key wogene. I want bingo. Key wogene. That's if you know where he goes about with Ihugayiri key starter. Key starter kekena key gajim with the digger look. Cut out of the Agayira Pachileka Pogo here. You said to them, camera, Yawana Kishigam. Birango, Ibraga Shigamana. Basta. They don't make you go mad. Papa don't know that. Get one native daughter, Bianca, they were a singlet, no matter how many days you have here. Aya, come out from that place. Come, stand up from there. Shake leke. Ulatago, Wataga, Kataga. Stand up from there. You changwa nat. Otele sana, dedi honye. Come on, close. Look at the one that day. Look at the one who talking. I gave me a gabia. I polluted me with the leggy. You only 20 years. Is that full? Not 22. You're not 22. Get a key here. Short. Solomon. Get a key here. Huh? Short necker. Short necker, Gedre naked to tag. Here, we'll short necker or short to pant. Here, we'll short necker or short to pant. This girl. Yeah, short necker, sir. I say, get back, go back. Short necker. About short necker, I can get on up and you want to. About short necker, I can let him any D free. I'm free. Oh, Quazo, let him any D free. I'm not going to say short necker, nigga, hot daddy. I'm packing what I get. Huh? Get a olo. Oh, yeah, no, I could go through. No, I could go drop out. Old modern house, okay, na papa. On young one loan be near. Eh? On young one loan be near. Oh, Lanty. Eh. You want to say, America, if not, Adam, non a Bible. Due to he. I told him, Gele he. If Adam, na if non a Bible. Eh, due to Jesus, I honor. Bisa bagagwa Adam na Eve na. Due to Jesus ahunage. Abalage thought ajolage de lehi. This a sharp neck. Aya, stand there. Okwato. Nyola hunku. Akwecho ka hunku ga. Aga hunku ga. Aha ge. Stand there nwochi ah no. I'm Christabel. Aha ge wogere. Christabel. Tanwa. Lele aso yiri put moto. Ka. Lela aso yiri put moto. Kebira ga bia yiri aso yiri north put moto. Ghana doma head yiri chanri. Wanya be. I'm going to Ebony State. Kushoku ikedia. I'm going to Ebony State. You want your Bible? Yes. Go teach them Igbo. I'm not Igbo more. I'm not Igbo Morgan. Yeah. Christabel Onya. Christabel Sunday. Sunday. Yes. Christabel Sunday. Why you chicken Igbo. No manaka. Mano Otele. Nigga naga had endo. Onya? Daddy man wall. Oh, naga wana. Yes, sir. Donna. Elengo no one.
Ah? Oh, na yard. Hell, back in na yard one when you put go log with yan. Put a phone, okay? Oh, the way phone now who try. Where phone at when you go to. They were phone to when I like Lion Alonia Rala. What pack on again? Oh, the Madata we got for no now, oh, mio. Ranga pia whatever. Who's you will phone now him? Doromi. Tabagana get yadega cat, Madame Mayesam. Madame Mayesam get Romeo. Actually, how I'm not working here. Here, I know we are getting with you. When I am not working now. Yes, sir. Then it wouldn't lie. Ashima. Hell, Nago wash my buri. Hell, don't know. The thing or the woogie. You want yash? No. When you're Ashima on a family in Pagan. Hell, family of Ashima. Oh, we hell at them baho before young. But only you see hell, I don't know what Don't know. Negele bono. Mommy moved up. Magalo ariti. Oh, no. Arago won yara bagana family mpage modo. Oh, no. Ebala akwala gwa meju okwu na. Ebala akwụshe. Iwepụla nwa mbụ. No, sir. Ịmara echi. Ma ahụ eze gị. Weta eze gị ahụ so. Bọhie eze ahụ. Telero zana. Bọhie data eze Chineke abụọ ka ọ nọ this girl. Gịnị dị ihe? Ọ stone ntiri ya. Echemesi iwu onye ọrụ. Mba na me that aka. Echemesi iwu onye highway this girl. Mba no. Oya bọhie eze gị ahụ. Itiri ya for who? No, ntiri na aka ma onye ntiri ya for. Je were okute ma jụcha na eze gị. Ntiri as fancy. Oya, top that eyelashes now. Top ya na ma we be yisha. Remove it now. Anyị akasiri ke katiri ọhụrụ. I say remove it. Remove it. Okay, Meroma, biko. Okay, Meroma, nkatiri ya yesterday. Ma hu ire gị. Otele. Bun ezo okute. Ị gara ụlọ akwụkwọ mahadum? No, ya kwesịrị na secondary level. Gịnị ka ị na-arụ? M na-arụ POS. Ese? POS, ire provision store. Kebishi na nwere anyị? Anambra State. Go back there, sit down. Go back there, na make it have get from that place. Awara ya gbage. Libre to power bank and phone, not to ring on your red. On your basarage. Leave it there, sit down there. Okay. Mad letter lage. So mad boy. Ijanyo matawage. Yes, sir. Ibala mamre mbomba atagage. Oh, no. Eh? Ele kwineti matamage. Ineti mkpu. Ele kpishe timkpu. Otu ahụ iwu ogwu. Ele kpishe timkpu gị na-enweghị uru n'ahụ. Ele kpishe satom data ka n'ọnụ gị hia. Ịmasị enweghị uru ga-ewere okute fajulata n'eze gị. Ga-ewere okute fajulata n'eze gị. Ele kpishe timkpu ele kpe o ji atọ ụtọ. Ele kpishe anyụ.
enyo ahụ ije eti mkpu otu na anere mana ịma ka esi eme ga ịma ka esi enye mmiri bọm nika Otele kpọkịrịkpọ onye na-enweghị uru n'ahụ mmiri ọgbaghị ahụ mkpu otige eze okwute n'ahụ otu onye Genotype blood group gị O positive. bye bye bịara ka ịkpọ nọmba atamaghị chesi m ga-agwa gị come on get out of this place okay go unu chere sị ọkpọ nọmba ụnụ ọtama onye kalaba ka ọ wụbara ka e were pati agbagram na skrin hia Sorry. ka were pati ihe iji pụsa sọket gịrị m wite ekele were aka gị chere pati ahụ na chere pati ahụ chie ya n'ime gị Sorry. edizo m ili ọtọ gị lazụ ọkụ ịmara ihe ọbụla ebere ebe a na-abanye nwa akwụkwọ Achọghị m ịda. eche dada eleghị ijikere eme ka onye chọrọ ịda ajụ mbugharị No. tọ n'azụ Okay. gịnị m jụwa gị ihe Otele gị ji Oh. Sorry. sọrị nke gị ọmụ anwụ Otele bịara aha gị Jubilee. ese Jubilee. Jubilee iwu ịzaga Jubilee road ọsụsụ ka ọwụ ngwa road Ọwa ahụ Jubilee ahụ. aha Igbo gị Chineke akpa gị ọkụ Adanne. bara nga kpụ ihu nwunye ndị fọkụnaiza bịa nga odi mmadụ gị nọ ịnọ Lagos ya ga-ere m ezigbo bara nga azaga jebele Ebere. ebe na-abịa Okwa West. Ilubole di Mba. ị gara ụlọ akwụkwọ mahadum ebe ka ị gara ụlọ akwụkwọ mahadum Ụmụahịa. achọrọ m that touch from you Sorry. achọrọ m that touch from you Sorry. kpe kpara ihu ka ndị na-eji efe isi na-ele eke isi achọrọ m that touch from you
icha kangoro bianga bia takoshigere meze umani mala akpoga kangoro ki icha ya no ge bianga takoshigeze enwe yara no na family nne gi ma wonna gi Mba. eji anyo ka ahụ gị na nwoke nọ eji anyo ahụ nne gị na nna gị ha dị ndụ mpago ji aṅụ gufu paịlụ ọ dị gị akpata oyi ọwụọla gị n'ara mbụ ị gagidere n'ụzọ mbụ nwoke apịa ya aka na nro taa Mba. nwoke ọkọla gị aka n'ike mbụ mgbe ị na-aga n'ụzọ onye na-ama onye ọ Mba. onye na-ama onye ọ kọla gị aka n'ike mbụ Mba. iriela ọrụ na nrọ mbụ Mari n'ọrụ. atala gị na nrọ bifọ Mba. Mba. ị ṅụọla amụ na nrọ Mba. gịnị ka ị na-arụ I'm a net tech. I'm a nails. I'm a makeup. Damn you ekwuru m ekwu ihu ka ndị fisike mbọ fisike wivo achọmda tọchị hia ekwuru m ekwu dịra nga were English emejụsaga onwe gị ewe netek wogere egoro ya na skuul egoro ya akụ na university iji were tek tinye ihe n'ime gasị na iji achọ mma iji efisi mbụ efisi isi ịbịa ga etiga na netek ọkụ na mụtara na azụ ara efisi ga-eme ma ahụ eze gị nsị gị pụ ahụ eze gị ma ahụ eze gị onye dị ihe anọ gị n'azụ wenye Oh, my sister. then ele ihe ọ bịara nga bụ ime enwela onye ụkwara nta gburule na famili unu Mba. onye fọkọnaiza ọ taala gị mbụ ndị bọtuos ha taala gị mbụ Mba. ndị na-eji amị nshi gị na ahụ ọrụ kọọla Mba. draiva ndị na-eji agba aja chipisi gị na ha nwere nke tarala gị mbụ Mba. gịnị ka ị gụrụ na mahadum Aquaculture. Aquaculture. kọlchọ ka ị gụrụ Aquaculture fisheries. gịnị wa akwa kọlchọ agbamihe wa akwa kọlchọ agara m skuul ele ihe ị gụrụ gị sị m akwa kọlchọ ka ihe kewo Aquaculture fisheries, study of plants and animals in the water. ọgụ ụlọ akwụkwọ azụ faịlụ ọ dị gị Mba. mmadụ ole tarala gị Mmadụ abụọ. unu niile mmadụ abụọ unu niile mmadụ abụọ azọba ụkwụ n'ime otele unu na a ga-akụpụtacha shu ndị dibịa n'ime otele unu a ga-ewepụtacha ma bid onye dibịa onye nwere bịara nga mmadụ abụọ esokwa dị unu n'ọnụ esisiti properly bịara nga bịa dabere wala takoshiga eze kwama ihu ihe ka onye ihe azọpụ ụkwụ n'ime otele gị na agụfụtacha shu ma ndị ereghe moto pas bara nga etigire mmadụ abụọ ị gbala shịkọshịkọ mbụ Ama m ewu shiko. ị gagide n'ụzọ bifo ihe ọdịda atọmaghị Mba. iji ekwuru onwe gị ụka ntamu Mba.
Nne gị bụ onye ntamu? Mba. A na-ata gị ji anyụ ahụ? Mba. Ị baala mamịrị na be mgbe a taghị gị mbụ? Mba. Ele ụdị mkpu ị na-eti? Anaghị eti mkpu. Eziokwu ka m na-ekwu, anaghị eti mkpu. Ịgwago onye eziokwu, ọmụ aka ịgwago eziokwu. Ị na-aga na Catholic Church bụ ite Reverend Father confess ma bịara nga abịa gwa m sị gwaga bụ eziokwu. Ịgwago onye eziokwu, agwara gị sị na m saga bishọp na ọnwụ nga ka ị na-eme confession. Ihe m gwara gị hia. Bibi interview, ihe m gwara gị hia. Ị bịara ịgwa m sọ eziokwu ke. Ị na-eme ite Reverend Father na Catholic Church ị confess ma Chineke agbaghị ọkụ. Wee asọ mkpu sị na ị kọmitirile. Itighị ehu mkpu. Bịara nga abịa gwa m sị na-eti mkpu eziokwu ka ị gwara m. Ịgwago onye eziokwu, awụ m na ya. Etile mkpu dịghị hafụ gị because of itighe mkpu chọrọ ọwụrụkọdị mkpu onye ndị ohi bịara n'ụlọ ha ga-etime eji m eme m ga-enyo ma mma ihe m na-eti because eji adị body before m hụ na ana complain mgbe nwaanyị taga m before m ga-eji enyo ke m tiwere ọwa onye ka ịmụta nke a timere ya nwoke ọwa onye ohi ịbịa nga bịa gwa m sị ije eti mkpu m kọrọ gị aka nkọraga time ọwa onye ohi o mgbe ọwụlọ ọjụmara gị nyụọla gị time ọwa onye ohi ọwụ mee ọkọ dị masị je eti mkpu ị ga-enyo gị time ọwa onye ohi gị bịa nga bịa dere m ya ma bingo dị eti mkpu m kọrọ gị aka na-ete ka ị werele mpọ machiche mkpu gị na-ekpe ihu ya dị ka onye ọsa dị n'ọcha n'ọnụ gị hịa ebe mama akụwa asata gị otele ice. Ọya tie mkpu a na mụta dị mkpu na ọya mee ka enyomala gị itime ọya mechie anya gị mụta ya na mee ka enyomala mgbe timie atọ ndị atọchi ya ọya mụta nke m kụziri gị na Gwakwuonu ka m tiwe mkpuo gị na m na-arịgoro gị n'elu nga na-abịa irigoro gị n'elu na this live stream Chineke abụọ gị ọnụ this girl a sị gị mee ka enyomala ga etime dị mkpu ma m tiri hia ọ bụ onye ohi o mechie anya gị mee ka enyomala onye ohi ị na ihe m na-ekwu network ya dị bad kpọọ your phone number ana m 080 amụa na-ewe phone number gị Chineke akpọ gị ọkụ kpọọ your phone number ọ na-aga n'ihu akwụkwọ mba dum nwoke kpọọ ga-azakwala nwoke ahụ ọ bịa n'ọchọ ịkwụgwụchi gị kpọọ your phone number ịbịa nga etigre m 080 leghe m anya mbịa mme na gị tama itigwere m ọwụ onye ndị ya dị unu kugbo m chesa abịara m rape ga bịa kpọgara m phone number leghe m anya a sị gị tigharịa dị mkpu ọkwa ịmụtara dị mkpu na amụtala m ya pụọ ebe ahụ netwọk anọ dị a pụọ dị a netwọk gị dị bad
Call your number. Hello. Hello, Mr. Bishop. Okay. No nro aga kiri ge gwa wilo gana agba. Akwe huru pe yiri onye nwere katrata anya yiri doctor ndị na-agba nkịta ọgwụ. Pe huru pe isi ye doctor ndị na-agba nkịta ọgwụ ga bịa ga-edele gị. Mba kwa Bishop. Remove other glasses Chineke agbago ọkụ onye katrata anya. Aga m afọkwa n'oge. Asị ngị remove it onye isi bịara nga bịa chọ nwaanyị onye ka bịara nga ka mmege interview duwe gị ụzọ. Achọ m that touch here. Ekwe ba hair ya. Bend kodishiga. Bend that your head, bend it. Nakuya. Purishi sit toilet bianga bia nere. E ma se hu ahun so. Ge bianga bia send ram request. Bishop okwa no women okwa no. Them you. Man o ugba ki kwese ga soro walking stick deme makanka. Ge bianga bia interview mpege nwan e me here. Bishop. The phone na la get billion talking last. Hey, your face phone na ebe ngana hug of ma go pay from that place. Okay. This one is okay. Then Hey, your telephone na la. Acho me home nkwo ge. Telephone na la. Mara me wo moro. Wo na ni shika madu na ebu. I want more no Bishop. They went follow na this man. Katrata anya gariga. Chere kwa kanti yange ga afuma ofuma. Ina fokum. Enya hu na mo ko ye ji phone ahụ. Oye de ihe. Mba wode. Wode ye ji o na ala kan temele ye wode ye ji. Akpam. Enya nke kwakwara na ahụ ndị na-arụ generator. Ịrụ la generator mbụ. Nna na marụ de generator biko. O Chineke shikem. Asị na ịrụ la generator mbụ ka bịa gwa mmehie. Mba. Were phone gị. Nọrọtụ tia. Nti ye gubu anyam. Ana ma forgive. Oh, ehun ahum. Ana ma forgive not clear. Ehun ahum clear. Hey, mo wayo, here wo dia wa na ge lalo onye isi. Ana ahum bottle. Ana ge glass ge na le jam yo e bia ga chọ chom that ten. Nwere katrata anya ge makwasi, nwere katrata anya ge bia nga bia send ram request. Yiri glass ge. Ah, good. Ana ma forgive clear keta. Hey! Onye awala blind man o. I wasn't blind man. Onye brage, oya, remove that glass. Remove that glass. I'm not saying remove that glass. Wa bi go branga bia gwa say I wo blind man. E hu gazim na. E wo gene. Ana ma oge mana ona dika. E wo gene, hu gonya. E wele iwe biko. E wo gene na. E wele iwe biko. Mti ache biko. Ka fugo kuma na testa ni ti. Ana me follow long time. You go adim. Boro go yishi ya ke say wo blind man. Iwo onye ishi. Amaka ehu be nwanyi gene na ebigate na go shi na aka gene agama na ụzọ kuma baba. Ndị niile nọ na conversation na kpọpụtara m otu ahụ ehu ga dị na. Ewo no gene na. Ana ma fachali. Ele ihe ewo na. Ada ma pia o. Kwetele ni wo nyishi na. Mba. Ana ma fakwale girls bere ma ana ma fachali ya fuma. Kwetele ni wo nyishi ya ke bere be mag you na. Ke bia nga bia from ga otu na ehu ọzọ. Nwanyi ge ma se nwanyi ge na nwanyi ge kpọkpọ suru ego ge ma se ge ehu ya. Ya ha ja unyi anya gị kpere ego ge ge ehu ya.
Branga bia from Hungonia. Quai shimbe, totis head, the Bianga Bianer, Biaga also. Let push each how totis, Bianga Bianerem. Chineke. Onya wo Chineke ngam mega interview kebra but ngani ya bia mega interview na isi ni abia mega interview Chineke agbaga ọkụ branga program Chineke aha ge Uzoma onye Uzoma Chime. Yes oya hey keep that in there when no blindness it's never turn interview here Emana nwanyi nwere ike ịhụ Otele na ahụ ụzọ mere gebere bịa alụmadụ ka bịa ngabịa bịa here big room glasses here damn you Bishop biko kwa wele wo abeta kwa me chọ nwaanyị I just can be a life gị ata na anyị na-eme na masị m so I meant to ka mbịa mpata ya amaje I just me chọ nwaanyị ewele iwe biko ọ na anyị na masị m ọ na-eme m na ọ na-atọ m ụtọ dago so nje fo ya put that glass kpuru ya okay yeah good. Different and what they come followers so I don't care here from followers because